Akwụkwọ Mkpughe, isi nke 12. Ihe ebube dị ukwuu pụtara n'eluigwe, otu nwaanyị yi uwe anyanwụ, ọnwa dị n'okpuru ụkwụ ya, okpueze kpakpando abụọ dịkwa n'isi ya. Ọ dị ime, na-ebe akwa maka ịmụ nwa, na ịta ahụhụ ka a mụọ ya. Mgbe ahụ ihe iju anya ọzọ pụtara. Lee, nnukwu dragọn uhie nwere isi iri, mpi fennel na okpueze iri n'isi ya. Ọdụ ya dọtara akụkụ nke 13 nke kpakpando nke eluigwe, wee tụba ha n'ụwa. Dragọn ahụ wee guzo n'ihu nwanyị ahụ, onye dị njikere inwe mwute ibibi nwa ya mgbe ọ kpọbatara ya n'ụlọ. Ya mere ọ mụrụ nwa nwoke, onye ga-achị mba niile na mkpanaka ígwè. E wee kpọbata nwa ahụ n'ihu Chineke na n'ocheeze ya. Nwaanyị ahụ wee gbaga n'ọzara ebe o nwere ebe Chineke kwadebere ka ha wee zụọ ya n'ebe ahụ 1,2300 ụbọchị. Ma n'ebe ahụ bụ agha n'eluigwe, Michael na ndị mmụọ ozi ya lụsoro ọgụ, dragọn ahụ na ndị mmụọ ozi ya lụsoro ọgụ, ma ha adaghị mba, ha ahụghịkwa ebe ọzọ n'eluigwe. A chụpụrụ dragọn ahụ, onye ukwu ochie ahụ, na-eduhie ụwa dum, e wee kpuchie ya, a kpọrọ ya Ekwensu na Setan, ndị a chụpụrụ ya na ya. Mgbe ahụ ka m nụrụ ka a tụbara ya n'ụwa, ndị mmụọ ozi ya na-ada n'eluigwe, na-asị, Lee, nzọpụta na ike, na alaeze Chineke anyị, na chọọchị Yeshua ya, maka ike nke ịgba akaebe, a tụdawo onye na-ebo ụmụnna anyị ebubo, onye boro ha ebubo n'ihu Chineke anyị ehihie na abalị, site n'ọbara nke Nwa Atụrụ ahụ na site n'okwu nke ọtụtụ aha, ha aghaghịkwa ụgha ruo ọnwụ. Ya mere chetanụ, unu eluigwe na unu ndị bi n'ụwa, unu eluigwe na unu ndị bi n'ime ya. Ahụhụ ga-adịrị ndị bi n'ụwa na oke osimiri, n'ihi na dragọn ahụ arịdawo n'elu unu, onye nwere oke iwe, ebe ọ maara na o nwere obere oge. Mgbe dragọn ahụ nụrụ na a tụbara ya n'ụwa, ọ chụsoro nwaanyị ahụ mụrụ nwa nwoke ahụ. Ma e nyere nwaanyị ahụ nke abụọ nke ugo ukwu, ka o wee fega n'ọzara, gaa n'ebe ọ nọ na-azụ nri ruo oge otu oge na ọkara, site n'ihu agwọ ahụ. Agwọ ahụ wee tụpụ mmiri n'ọnụ ya dịka osimiri na-efe n'azụ agwọ ahụ, nwaanyị, ka osimiri buru ya. Ma ala jidere nwaanyị ahụ, ala wee meghee ọnụ ya wee loda mmiri ahụ dragọn ahụ tụfuru n'ọnụ ya. Mgbe ahụ dragọn ahụ were iwe imegide nwaanyị ahụ gaa ịlụso ụmụ ya ndị ọzọ agha, bụ ndị na-edebe iwu Chineke ma nwee ihe akaebe nke Yeshua. Ma nwee ihe akaebe nke Yeshua, m wee guzo n'elu aja nke oke osimiri.